Ndewonu, Igbo ndị ọma anyị ji eme ọnụ. Anyị abịakwana n'oge ọzọ, n'oge ndị Igbo, oge mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Aka m bụkwa ezigbo nwanne unu nwaanyị, Eberechukwu Ada Nnewi. Ife anyị nwere iwetara unu n'ụbọchị taa bụ ife gbasalụ ọbara n'ọgwụ Igbo, maka na ụmụafọ Igbo tụfuziri ife Chineke ji wee chọọ anyị mma, o wee bụrụ ife mgbawa obi nọkwanụ nya ka anyị bịalụ ka anyị mee gịnị, ka anyị chetara ụmụafọ Igbo na anyị ka bụkwa ndị Chineke ji mgbọrọgwụ na mkpa akwụkwọ wee mee gịnị, wee chọọ mma. Ife anyị nwere ịkọ maka ya n'ụbọchị taa bụ maka ụmụnne anyị ndị na-esi ọgwụ mgbọrọgwụ na mkpa akwụkwọ, maka ọtụtụ oge ka a na-enweta ọ bụrụ na mmadụ na-aṅụ mgbọrọgwụ na mkpa akwụkwọ, a sị ya gbakwa mbọ ka ọ fụ na ọ na-aṅụ ọgwụ ọbara, na ọgwụ mgbọrọgwụ na mkpa akwụkwọ na-eme gịnị, na ọ na-amị ọbara. Wee sị na ife dịkwanụ, ife mere ụdị akụkọ a ji apụta bụ na onye ọbụla chefuziri ife Chineke ji wee chọọ anyị mma, chefukwanụ na ọgwụ ọbara ahụ nwere mgbọrọgwụ na mkpa akwụkwọ na-enyekwa anya bụ ọbara. E nwere mgbọrọgwụ na mkpa akwụkwọ dị iche iche na-enye ọbara kwesịrị ị na-egburu mmadụ ọgwụ Igbo ka itinye ya maka ife gbasara ọbara. Na ya bụ n'otu n'ime ọgwụ ahụ na-enye ọbara n'ala Igbo, nke a kpọrọ ọgwụ ata, ka anyị ga-akụzi n'ụbọchị taa. Ya ka anyị ji wee na-akọwa n'ụbọchị taa na ọ bụrụ na ị na-esiri mmadụ ọgwụ Igbo, ka ị gbaa mbọ na-etinye ya mgbọrọgwụ na mkpa akwụkwọ na-enye ọbara, maka na Chineke ji mgbọrọgwụ na mkpa akwụkwọ dị iche iche wee chọọ anyị bụ ụmụ Igbo mma. Na ọgwụ a ka a na-akpọ ọgwụ ata bụ otu ọgwụ na mgbọrọgwụ na mkpa akwụkwọ nke na-enye ọbara n'ala Igbo. Ọ bụrụ na ị na-esiri mmadụ ọgwụ Igbo, ka ị gbaa mbọ na-etinye ya bụ ọgwụ ata ma ọ bụ ọgwụ ndị ọzọ dị iche iche ịmalụ na ọ bụ ya na-enye ọbara n'ọgwụ mgbọrọgwụ na mkpa akwụkwọ, ka a ghara ịkọ akụkọ na mmadụ ṅụkatala ọgwụ, asị na ọgwụ na ọbara mere gịnị, gbatulie n'ahụ. Ndewonu, ndị ọma anyị ji eme ọnụ. Anyị abịago na njedebe n'ife mkparịta ụbụbọ nke ụbọchị taa. Eji m n'aka na onye ọbụla mụtara otu ife ma ọ bụ ụzọ ife na-abụ. Ngwa, gbadalụ m n'ebe edere comment section na igbe eji ezisa ozi, ka ime gịnị, ka ị jụọrọ m ajụjụ ma ọ bụrụ na ị nwere ajụjụ. Echefukwana ịpị aka n'ebe edere ntụziaka subscribe, ka ị nwee ike ị na-enweta ife ejije ọfụ mgbe ọbụla anyị mere ife ejije ọfụ. Ndewonu. Ọdịnala ga-adị.